ofu nke na-agọ m to Ekwensu onye kandụl na-akpọ Setan ejewe ọgụ ejekwu Soludo eje eme nke a si ya kedụzi ife iji ezo ma afa gị zoo ma foto gị dị ka apụtara kwụsie n'ike egwu na-atụkwu so Ekwensu ya na enwere ike ya ị na-adọlụ m aka ka ị na-adọlụ m aka ka ị na-adọlụ m aka enyi ya nee ya n'ọya a na-ekwu okwu ya Only watch Facebook last month. Yeah. Onya say Ekwensu say ite ko gbo Soludo. Ekwensu say ite. Tọnụ. Onye agbogokwu ma maybe we na abudo go ka agbogokwu to. Ọ na-disgrace nne. Ọ na-disgrace. Nani ya? Ade litua. Nani ya? Nani ya? Naya. Onya ka you everything they up. Abogo na hall. One the court ndị ife. Don't go no when jaka. Mba when they put party go my own. Onye nkịtị. Keye Megi. That's a cousin here. That's a papa. Also them known. Kafabia go there be. Kabia go there be. Aka ma na abia ka onwe so. Go do ni na bi na go dia ta gini na papo. Na me to si na no ka si na fie biko. E ma na fi ma adro. Madu zigi je kpole wa Soludo. Ke mboli Soludo akpoli mu mi aka kpole mu mpia. So wadro. Ke ka akpoli nya. Achu go nwanne ya no. Achu nwanne na olu maka na gini. I don't understand. Na mu do. Ijidego nu. Ijidego nu. Abu na onwe ngwe mwa ta ebe. Afọ. Eji m information na mbeba yes. Make them my baba za so num doka because na gini. No dey possible. My baba za so num doka ma gini. My baba za so num doka ma gini. Uncle Chidi. Make them baba so num doka. Maka na gini. Hello. Because you go nda gia kideje na milk se ebo na milk incantation. Kita. Ibe zabe na milk incantation. Ọnụ onwe ndị ya send m abịa ka send alụ nkịta. Aha m bụ Chinyere Ezekwu Adumudioka. This apology bụ to my able governor of Anambra State, Charles Chukwuma Soludo. Governor biko iwe we na gị. Ọmụwa bụ ihe nụbụ na-akpọ Ekwensu. Esi m ọlụ Igbo wee bata na-agwụ bụ ihe dunata mụ. Ọmụwa bụ ife nụbụ na-asị onye ọbụla na-achọrọ onye ọbụla si n'omenala Amadi na Anambra State. Ekwensu chụbara anyị onye aja na chụbara anyị onye a. With all due respect, His Excellency Charles Chukwuma Soludo.
ekwulo nya ka m wee megide gị, iwe gị dị ọkụ dajụọ, iwe ewe na gị. Ọ bụ na m kwuru na m ekwutela iwe ewe na gị,